ọhaneze na-ege anyị ntị aka m kwenyesiri ike n'eziokwu na anyị na unu na-anọkọ. Ọ bụrụ na ị ka nabata abata ya emekwala gị nchefu na ihe anyị nọ n'oge emume nke ugbu a bụ ụtụtụ mmanụ. Isiokwu anyị jikwara nke na-akpụkpọ anwụrụ ọkụ bụ ndị uwe ojii na mkparama agwa ha. Ọ ka bụkwanụ n'isi mbido telivishọn besi ebe isi ekiri ya bụ ihe ya emekwala gị nchefu were ike gị nye oche maka ihe anyị ji ọ dọrọ na dọrọ tọrọ tọrọ ọwụrụ Igbo ha sị na anyị shi oru anyị bụ azụ anyị ga-atụpe egene atụpenye unu maka anyị ka tọhịrị ya bụ ngwugwu atọhị emebeghị eme osodi akpata akụ ịma o nwere ebe ịrụtụrụ aka ya ka m na-ekwu nna anyị mana tupu anyị ga-ezumike anyị na-ekwute na tupu ewuo ndị uwe ojii maka na-enyechago m na-asị kedu ife ya ebute ha eji na-akpa ụdị agwa anyị kwutere si na tupu ewuo ha na tupu ewuo ha n'ọrụ na a gara n'isi mmiri ya na ya gara n'ebe onye ahụ si ndị onye isi eze ha ma onye nọ ka obi ha ebitu aka n'akwụkwọ si na nwa awụ onye obodo a nọọ maazị na lọọlụ onye dị otu a mụrụ onye dị otu a ebinye aka n'akwụkwọ abịakwa na neighborhood ebe obi na ọnụ obi na city abịakwa ebe ha chọtakwa ndị neighbors ya si yes na onye ahụ nọ na-ebihave ọfụma na ọ na-akpa agwa ọfụma na ọha ebi ndụ aghara dị na ụfọdụ ndị enyi ma ndị pastọ ma ebinyegasị aka n'akwụkwọ ama m na ọhụ na ụdị ife a mee na onye ahụ banye ebe a maka ọ mana so many people agbagori ezigbo ama agbagori osiarị then nke ọzọ m na-achọkwa ikwu owu o nwekwara ike ife na-esokwa ha ji akpa agwa awụ onye nwe ego na-akwụ ha maka na onye nwe ego na-akwụkwanụ ha o nwere ike maka nnakọta na masị na nwekwara ike ọnwụ na ego na nwoke ji ụmụazị na-akwụ ụgwọ akwụkwọ na-akwụ ụgwọ ụlọ ego nke a rie nri mee nke a na nwere ike ọnwụ na ego a na-akwụ ha ebu ibu onye na mmiri ha ji na-akpa ụdị agwa dịgasị ike ịfụ ha mgbanwe na iwe a na-ewe ha obi ọkụ a na-eme ha osodi akpatakụ ka m jụọ gị ajụjụ jụkene m hoo ha ị na-ebi ndụ ọjọọ aha m ebi ndụ ọjọọ nna aha m ebi ndụ ọjọọ ọrụ na-arụ akwụkarịrị ụgwọ karịa mmadụ niile akwụkarịrị m ahịa na-azụ ọ gị bụ onye ọkara njọ karịa mmadụ niile o mere gị ike ibiwe ndụ ọjọọ hapụ nke ahụ onye na-ebi ndụ ọjọọ bụ onye na-ebi ndụ ọjọọ ọ bụghị na ụgwọ akwụrụ onye ahụ mere onye ahụ ibi gịnị ndụ ọjọọ tupu onye ahụ na-aba ọrụ ahụ ọkwa enyi nyere gị akwụkwọ agwara gị ego ole a ga-akwụ agwara gị otu ọrụ a ga-esi dị gị binye aka ị bataziela gị hụzie na ihe a na-akwụ gị ọ dịzighị mma o ruzighị eru ihe a abụghị ụdị ihe kwesịrị ka ị na-enwe maka na ugbu a na iritụla ihe jiri baa ya mgbe ahụ bụ na agụ na agụ ga-agụsị gị ike gị hụtụ wee obere ego oke ibitụtụla ndụ ahụ ya ọ dịzie gị ka ọ bụdị gị maka nke ahụ abịa ugbu a ekwuola ya nke anyị kwenyere n'eziokwu na-etinyerela ha ego n'ihe a na-akwụ ha e mere nụ nke a afọ garị aga n'ihe a na-akwụ ha anyị bịaziele nke kwuru bara m ntị bụ proper orientation nke ahụ bụ nke bara m ntị achọkwara m nke ahụ dịka mmadụ chọrọ ịbịa bụrụ onye uwe ojii kama ihe m na-ahụ ya bụ ndị ala anyị anaghị enwe ohere imegasị ụmụ ihe ndị a ịma ihe anyị na-ekwenye na ndụ a anyị na-ekwenyetacha ike na ego anyị nwere ike gara anyị ozi mgbe ego na-anaghị elegide anya n'ala mee ihe o kwesịrị ime ọ bụ mmadụ bụ onye ga-eme ya maka ọ bụrụ na a na-eme ya otu ahụ mgbe a garuru n'obodo gị a ga-akọta n'onye bụ a ga-ama nne gị a ga-ama ebe isi nke ahụ ga-eme gị ebunye ego dị gị ebe ịpụta gị kpakọ onwe gị ọnụ maka ịma ebe isi gị dụọ onwe gị ọdụ maka ọ bụrụ na ime nke a mejọọ ya na o nwere ihe na-eche gị na-aga ịta ahụhụ ya nke ahụ eme onye ahụ ịma ụfọdụ anyị ihe na-eme anya bụ ọ bụghị n'obodo a iwe ịtaghala dịka otu a mbụ onye mkpụrụ okpuezachi wọ esi m Ọhafịa Local Gọọmenti mede esi m mkpụrụ mede lekwa ebe m si mede afa mere nna m lekwa ebe ọnwụ nke ahụ agwụchala and nobody go ahead to verify about all these things mmadụ onekwana na-ejekwanụ onekwa ebe ka enwe time ije dị ụdị ife ahụ maka na ma ife ha ma nke a sị na maka onye kọtara m amụghọ m na eziokwu na maka ife ahụ kwuru kịta
ekwutere m nwe onye nwetụrụ mmekọ anya na onye uwe ojii wenyi na-asị na ife anya ụdị ife a na-ekwukọta a na-erukwa n'obodo ọsị m na a na-eru n'obodo nka eze na-asa na nwere ife a na-eweta from local gọọmenti ga na-amụ amụ nsị ọ dị egwu Maazị Kingsley ikwetere ya nke ewu isi ya inye ndị a proper orientation ọnyanwa ọ bụrụgodị ma onye ahụ bachaa ya akpọghachikwa ya ọzọ orientation a na-eme lekwa o anaghị ama ihe ama amasha a na-eme continuously onye ahụ na-ama ya na-amata ọ na-abụ mgbe ụfọdụ ị na-ele ihe onyonyo na-ahụ ka ndị uwe ojii mba ofesi ịyasa ọgụọ gị agụụ ọ na-agụkwa m agụụ a na-enye m nku karịa ndị ọzọ ọ na-agụ m agụụ dịka mba ofesi onye uwe ojii a na-akwanyere ya ugwu onye nkụzi a na-akwanyere ya ugwu onye dibịa oyibo a na-akwanyere ya ugwu ndị na-ekpofu ahịhịa a na-akwanyere ha ugwu ndị ife na-echekwa ndụ gasị ụmụ ihe ndị eji na-echekwa ndụ n'aka ụba onye nkụzi iwe onye na-eme ka uche gị mata na-azụlite mmadụ fọm mgbe o pelu mpe onye dibịa oyibo onye na-ahụrịa agụ ebuje so ifere na ana mana obodo anyị a duzie ka ọha nwaka a na-akpapụ ịma o nwekwa ọzọ batara m n'ute achọrọ ịna ha n'ọrụ ka agagodi ga lee ma onye ahụ o nwere otu isi ya ezukworo oke na isi ozukworo oke maka na ị na-afụ ife nna afụ ụdị ha nwekwara ike ya bụrụ na ọ na-aba nọgide maka ndị obodo anyị onye isi na-ezughị oke anyị na-akpọ onye ahụ ara mkpamkpa that means ara ahụ nwere ike mgbe ọbụla ọ nọkọtara ya abịa seasonal madness nke ndị isi na-akpọ ara mkpamkpa ọ nakọta ọkpanite o nwere ike o buru egbe ya bụrụ mgba ya ọ gaghị amazi na mmadụ ka ọ gbara ụdị ihe ahụ bụ ihe kwesịrị ile anya amara ma ụdị ndị ahụ elebara ha anya ọ bụrụ na onye ahụ na-anya bụ ya bụ ụdị ihe asị ya mba ọrụ abụghịkwa ndị dị maka gị dịka gị ọ bụghị na anyị na-akọ gị ọnụ maọbụ echefu gị echefu kama ndị dịka gị ọrụ a eruri ha achọ ọzọ nye onye ahụ eziokwu kịta ikwuru ikpe mana ikwuru na-ama mana ezigbo ife ka ikwuru ife a kịta maka na ị na-anya ụfọdụ si eme ị na-asị onye a like nke a kọrọ n'izu ụka na one gara aga nọkọta buru egbe ma ọ na onye ahụ enyeghị 15 naira ma ọ na onye ha ịghọtara iburu egbe gbakanye na moto ị na-asị nnọkọtara masị m ọkwa onye uche juru oke onye a ọ na-echekwa ka mmadụ si eche okenye nakọta ị na-asị na nwekwara ike ọnwụ ka ikwuru maka ife na onye ahụ dụka nwekwara skọskọ maka m na-akọta na masị na onye uche juru oke anakọta eburu egbe gbaa mmadụ ibe ife na onye ahụ na onwere so ha o kwesịrị anọkọta ọnwụ na ọnwa na-atọ ọnwa na-esi elegharịa ha ndị isi na-akpa mental re-evaluation echekwa re-evaluate their site amakwa na ọ na-arụkwa ọrụ ọnwụ na nwere onye a enye break ọnwụ na nwere onye ụbụrụ ya na-achị paakị do stress up enye break o jezugodi ike osodi akpata akụ nke weziokwu mgbe ụfọdụ anyị na-ekwu ha sị na anyị bụ ndị akụkọ anyị na-akọ nke anyị na-ahụghị anya ma ọkwanụ n'okwu juru anyị ọnụ onwego mgbe anyị na-ekwu nke anyị na-anụghị ma ọkwanụ nke anyị na-ahụghị anyị esoghị n'otu n'ime ndị ahụ na-asị kama ha ga-atụ asị ha ekwuo nke ha na-ahụghị nke na ịhụghị ikwuo ya ọ ghọọla na-asị asị washi nke bụ eziokwu bụ anyị ha anaghị anọgide kwuo ọ bụ ihe anyị hụrụ nchọpụta anyị megasịrị n'okwu niile a kpọrọ anyị ọ bụ ya bụ ihe anyị ji eme gịnị ekwu okwu mana asị gị bụ onye a natara n'ọrụ uwe ojii mee nke ahụ kwesịrị gị gịnị ime gị bụ onye a na-echekwa nke bụ isiokwu bụ ọ bụrụ na anyị alaghachite azụ ka anyị ga-ezumike were ike gị nye oche agafela ebe ọbụla maka anyị apịachibeghị ya bụ isiokwu maka ị nwere ike ịpụọ ugbu a ga-eche ma ya apịachiela ya onwe ihe ga-amụta nọrọ